We are live. Hello, everyone. Hello, hello. Hi. Good evening. Good evening. Good morning. Daalụ. Ndị be anyị ekene dịrị unu, anyị abịakwa ọzọ. Anyị ji n'aka na unu larụla ọfụma, mụnwa ka na-eteta eteta. Ọ bụrụ na ị na-enene anyị, ọ bụrụ na ebe ibi na ị ka na-eteta eteta, ọ nọọ ififere, ọ mgbede, ọ abalị, nke ọbụla ọ bụ, anyị na-ekene gị, anyị na-asị gị ndewo. Chukwu gọzie unu niile. Anyị pụtakwa tata, anyị bụ ndị Igbo na-azụ afọ igwe, na-apụta kwa ụbọchị izu ụka niile ịbịa kọwara unu maka afịa anyị, gwakwana unu ka unu nebara ya anya n'ife bara uru. Ya bụ tata ka anyị na-eji apụta ụbọchị Satọde ka anyị bịakwanụ bịa wetara unu isiokwu anyị nke tata bụ ife ndị oyibo na-akpọ management, time management. Anyị a na-akpọkwana ya njikọ oge, time management. Kedu ka anyị si eme ya n'afịa anyị na-azụ? Maka enwere imirikiti ndị mmadụ bụ ndị nọ n'ilo na-enene anyị na-asị, o enweghị m efe mmazụ onye bụ afịa maka oge, enweghị m oge. Anyị wee na-asị ka anyị kọwaa unu ka anyị si eme ya, ka anyị si ama na-eji oge anyị wee na-azụ ya bụ afịa. Na anyị niile dịcha bizi, anyị na-alụ ọlụ, anyị nwere ụmụ, anyị nwee ife ndị ọzọ anyị na-emegasị, mana n'ime 24 hours dị na ofu ụbọchị, ị ga-ejisi ike ka ị chọọ arrange onwe gị, hazie onwe gị ọfụma, tinye time na ife niile ị na-eme. Ime ya etu anwa, ị ga-enwe ike wee nwee efe wee zụọ ya bụ afịa. Ya ndị mụ na afa nọ tata bụkwa ụmụnne m ka anyị si abịa kwa izu ụka si obodo dị iche iche. Mma akpọlite fa ofu ofu ka fa gwakwa na afafa, gwa gị ebe fa si. Ama m na ụlọ masị fa, mana kwa izu ụka anyị na-enwe ndị ọfụ na-amarụ ndị anyị bụ. So ana m akpọlite nwanne m nwaanyị bụ Doris, gwa anyị afa gị na ebe isi wee na-ekwu. Ụtụtụ ọma, daalụ na ụmụnne m. Ụtụtụ ọma, ehihie ọma, mgbede ọma na mpaghara ụwa niile ebe na-ekiri anyị. M na-asị ka ọ dịrị unu na mma. Ndị ụbọchị taa wụ ụbọchị mbụ ha ga-ekiri anyị. Aha nwo nwaada Doris Alụba Eke. Ebikwanụ m Island, mụ na ụmụ m na di m. Ana m azụkwa na azụmahịa igwe a anyị na-ekwu okwu ya. Masị unu were popcorn unu na mmanya unu ọ mmiri desa n'akụkụ ka unu nụ nke anyị ji bịa, ka nwanne anyị nwaanyị kwubere otu ị ga-esi na-ahazi oge gị ka ọ dịrị unu na mma. Daalụ nwanne m nwaanyị, ikwuru ọfụma. Ọ na-anụgo n'ebe o si Island wee na-ekwu. Afịa anyị abụ afịa zuo ọnụ obodo niile dị iche iche n'elu ụwa anyị na-azụ ya bụ afịa ebe ahụ. Ka m wee kwe ohere akpọlitekwa nwanne m nwaanyị bụ Chichi, gwana anyị ebe ibi, gwakwana anyị onye bụ. Ifi daalụrị nne for this opportunity maka ohere ị nyere m. Sister Salome, ngwa mụọ amụ ọfụma. Ndị be biko daalụnụ. Ụmụnne m oge ụfọdụ Sister Salome na-asọ m agbụ. Afa m bụ Chichi, abụ m nwaada Igbo. Ebi m n'obodo a na-akpọ Dublin nke dị na mba Ireland. Ana m azụkwa n'afọ igwe, wee bụrụ nwata akwụkwọ na-agụ ka esi abụ dibụ oyibo, wee bụrụkwa na onye nọọsụ. Ọ bụ na o nwere ụmụ ife gasị ịmarụgasị ka ị ga-esi wee mee, rapụsịkwa na anyị na-azụ afịa, wee mago like ụmụ infection ị na-ajọgasị ka ekesi nye, zitere m akwụkwọ. M ga-alaikwa ka nza gị ya, wee na-asị gị ebe ọbụla ị nọ, wee na-ege anyị ntị na efifi a n'ebe m nọ, maka na ọ na-efifi ebe m nọ. Ụmụkwa ndị ọ bụ ụtụtụ fa, nwekwa ndị ọ bụ anyasị fa. Bịanụ biko ṅụọnụ mmiri ọfụma dịka onye nọọsụ mbụnụ. Unu ma na anwụ na-achasi ike, ka ntụ oyibo a na-asị ya dehydrate, because it's really very hot. Don't drink a lot of alcohol, limit your alcohol, drink a lot of pure water,
for ụmagon maka na ọkwa onye dị ndụ n'azụ ya bụ afịa. Ngwa gee na anyị ntị ka anyị wee kọlụ unu nke anyị ji na ya wee bịa maka na anyị ji egwu ebe a nọ. Unu mana sị na onye bụ igu ka ewu na-eso, anyị bụ na igu. So onye ọ bụ nwanne m ọsị ife eji eso anyị afọ ukwu ọ gbọrọ agbọ nyụọ anyụ. So otu a unu si esi anyị kịta unu ga-amụtalịla ofu ife n'ife ndị anyị na-akọ maka na ọ ga-enyelụ gị aka n'ọdịnihu ma ị nọ n'afịa maọbụ na ị nọrọ n'afịa na ndụ gị as a human being. You will benefit something, all right? So relax and drink a lot of water and let's discuss. Thank you so much. If you nne. Daalụ. Anyị nwere dọkịnta n'ụlọ a, dọkịnta in the training bụrụkwa nọọsụ. Ya bụ ife ọ pụtara bụ na afịa anyị enwere ndị ọ na-asọ. Ife ọbụla ị na-alụ ị ya azụ ya bụ afịa maka na oge ego adịghị ezu, oge ya dị ezu. O nwere ike inwe ego mana ị nwere oge. Ka ezi ọ bụrụ na ịkpata ego ị nwere oge, ka ezi mgbe ị ga-eji wee rie ya bụ ego, ọ mgbe onye anwa nwụzi ndị ọzọ abịazie rie ego ịkpa mba. Ya ma iji na-ebute ọrụ na afịa ka o si wee kwu na ife eji eso onye afọ ukwu bụ ọ bụrụ na ọ gbọrọ agbọ nyụọ anyụọ. Ife unu ga-eji wee na-eso anyị bụ ọ bụrụ na unu akpatara ego unu enweta oge wee nwee ike wee rie ego nke unu na-akpata n'ụlọ ọrụ. Daalụ. Chichi, Chukwu gọzie ka mkpalite nwanne m anyị bụ Salome ka ọ gwakwana anyị ebe o si wee na-ekwu gwa anyị onye ọ bụ. Sister Salome, you are muted. Chichi, it's your fault, eh? Daalụkwado ụmụnne m, achịgidela mmachi ike agwụla m. Ebe biznes anyị achị n'ọma mma, ọ nweghị ihe na-ega anọ. Ihe ole chọrọ ime ị ga-amata ya ozugbo ozugbo. Afọ m bụkwa Nwaada Salome. Ebi m n'obodo a na-akpọ Belgium. Me na ụmụaka m, ụmụnne ụmụaka ji ezinụlọ wụrụkwanụ nne nwaanyị alụrụ desa n'ụlọ ya. Ma ihe m na-ekwu, anọkwana m azụ ahịa, nekwa arụ ọrụ, werekwa nka na-etinyere onwe m aka. Daalụkwanụ rie nne biko nụ. Nye anyị ohere were popcorn. Ị ga-amụtakwa ofu ihe na nke abụọ na ihe na-eme. Letin ebidogodo ebido already. Biko daalụkwanụ rie nne. Daalụ. Nwaanyị ọma, Chukwu gọzie gị. Daalụ sọ. O si Belgium wee na-ekwu bụrụkwa onye na-alụ ọrụ n'ụlọ ọgwụ. Ndị ụlọ ọgwụ erikakwa n'afịa anyị a. Amara m ihe ha na-achọ ebe a mana ka anyị na-ene n'anya. Ka mkpalite nwaanyị ọzọ bụ Tochi, biko gwa ya ebe isi na onye bụ. No, it's okay. It's okay. It's okay. It's okay. Daalụ no, afọ m bụ Nwaada Tochi. Enwere m ụmụ na-atọ. Abụ m onye nwafọ Igbo. Ebi m Germany with family. Daalụ no na n'iwepụta ohere a wee bịa solo anyị ka unu mata ife anyị na-eme. Daalụ nụ nnọọ. Why did you come with this? Ndị be anyị na-afụgo ife anyị na-ekwu maka afịa. Tochi bụ nne bụ nwunye na-azụ afịa. Eji m n'aka na ofu ife ma o ji wee na-azụ afịa bụ ka o wee nwee ike n'ọnụ ụlọ wee na-enedo ụmụ ya anya. Ọ na-afụgolu afịa anyị a abụọkwa ọlụ oyibo nwa gị na-ebe akwa gị na ime nwee ike wee nodi anya maka na ị nọrọ ọdụ n'ụlọ. Ifugo ka nwa ya nwoke si wee bere akwa wee bịakwute ebe ọ na-alụ ọlụ. Ọkwa ọlụ ka ọ na-alụ ife a. O wee nwee efe wee na-agụgụ ya. Kedu nne ụdị ife a dịrọ mma? Ịnọdụ n'ọlụ ebe ị na-alụ ọlụ, ịma amadị na nwa gị ọ na-ebe akwa, ịma amadị ife na-eme ya. Mana ị na-azụ afịa, ịbụ ọgụ onwe gị nọdị n'ụlọ na-azụ afịa gị wee na-enedokwa ụmụ gị anya wee na-akpatakwanya bụ ego ị na-achọ. In short, onwekwa ife dịka afịa. Mụ na onwe m na-ekwunya bụ okwu wee bụrụ ife ọma Ifeanyị Ezeukwu afọ m aka echenjiro maka na ndị na-amara onye m bụ ndị na-anene anyị
nke a bụ izizi ị na-enene anyị. Afa m bụ Ifeọma Ifeanyị Ezeukwu. Abụkwa m nwunye, bụrụ nne ụmụazị 3 ma n'ezigbo mma. Chukwu gọzie m. Mụ na di m na ụmụ m bi na Amerịka, ka unu ga-esi wee fụ ya na skrin ebe a. Ana m azụ afọ igwe, ana m alụkwa steeti ọrụ. Ya bụ ka anyị wee gaba n'iru na anyị egbugo obere oge na ịkọwa ndị anyị bụ. Isiokwu anyị tata bụ njikwa oge na azụmahịa ịntanetị. Ka m si wee kwuo n'izizi, o nwee ndị ri nne anụgo m ya nnọọ, ndị mmadụ enwero m efe, enwere m ụmụaka, ana m alụ ọrụ, ana m eme nke ni. Di m ga-agwa m mgbe ọbụla m kwunite okwu oge, ọ sị m, look, there can be only 24 hours in a day, which is true. N'oke na ọlụ m ike ya bụ 24 hours ka m ga-esi wee menwe ife ndị dị m mkpa, wee tinyefa n'ime 24 hours ahụ. So ịnọdụ na-asị na oge adịrọ na ị nwere oge, ị na-anya oge juru eju. Maka imirikiti n'ime anyị na-abụ anyị nata ọlụ, anyị abanye na ịntanetị, spend 2 hours 1 hour na-enene YouTube, na-enene Facebook. Mana na ohere ahụ ị na-spend wee na-enene YouTube na Facebook, na spend anya na biznes a, ọ ga-akabara uru, iwere ya akpata ego. So iwere ụmụ ohere ahụ ị na-spend cha na Facebook na ihe a wee na-etinye na azụmahịa ga-efu na ị nwere ohere. Mma ntụpenya bụ ngwugwu ka m kpọọ ụmụnne m ka fa tụpe ngwugwu anwa, na anyị niile nwee ife anyị ga-ekwu maka ohere, maka anyị nọ n'ime afịa, anyị maka anyị si eme ya, ka anyị gwake n'ụlọ ka anyị nwa si eme ya. So ọ bụrụ na ị na-ege anyị ntị, ọ bụrụ na ị bụ n'ofu ndị na-efili na ha enweghị oge ha ga-eji wee tinye n'ime afịa, gaa anyị ntị ka ịfụ ka anyị si eme ya. Onye ọbụla nwee ụzọ dị iche iche o si wee na-enweta oge nke ọ na-etinye na ya. Ka m bido ịkpọlite nwanne m nwaanyị bụ Salome. Salome, gwakena anyị ofu n'ime ụzọ bụ ka isi enweta oge iji eme biznes a. Ị nwere ụmụ 4 na-alụ ọrụ oyibo, na-emekwa ife ndị ọzọ ụmụ nwaanyị na-eme na befa na famili, isi na ificha ụlọ na ụmụ ife. Kedu ka isi enwe ohere ị na-etinye na biznes a? Omit yourself. Again, 2 times already. Sorry for that. Iwe welunu biko nu Igbo ndị ọma na-ege ntị, daalụkwa n'olie nne. Obido m ụtọ na ohere a enyere m ka m wee kọwacha ihe ndị a ọfụma. Ịma ihe dị na ihe oge ewu maka nne ụmụaka mbụ. Ị na-eche mgbe ị ga-abịa nwa oge ha agaghị adị. Anọ m eji aka m mere wepụta oge m ga-eji eme ihe m chọrọ ime yara ndị na-achọghị ime, maka na oge na-agba ọsọ. Dịka nwanne ya nwaanyị kwuru na enwere only 24 hours a day ị ga-eji mee ihe ha chọrọ ime, bịa kewasịchaa ya nnọọ mee ihe ha chọrọ ime. Mana ebe mụ ha chọrọ ịga awụ mmecha ihe ndị a m kwesịrị ime. Ihe ọzọ m mụtara eziokwu otu m ga na-echi asị no, mba. Ime o nwere nnọọ mgbe ọbụla kpọọ gị mama ya, mama imego nke a, hapụ ihe ị na-eme ga gbara ga. Onye nke akpọ gị ga ihe n'ime ihe niile gị chọpụta dat oge niile werela ya nye famili, nye ụmụaka. Onwezi oge dị nke m ga-eji tinyere onwe m tinye n'ahịa. Ka ihe m mụtara, mbịa mechaa nnọọ ihe m kwesịrị ime, dosa ebe m kwesịrị idosa nke m ahụ. Ha kpọzie m gba m ji arụ ọrụ m, masị ha mba, ihe awụ oge m ji arụ ọrụ m. Maka ọrụ na m hazie onwe m, mewere ike mepụta ihe ahụrụ n'anya. Ị hụrụ ya, mewerekwana ya, were ya zụọ ahịa m, were tinyekwanụ. Ọwụghị naanị ịzụ ahịa, ezumike nọ ya. Ọkwanụ mgbe m ga-agbasara ozi, ma gbasara ha ozi, maka ọ naghị adị izi esi mba n'ezinụlọ. Ọ naghị adị izi ọrụ na
di gị dunye gị ozi ọzọ ịrụgidela rụgide mara na ị kwesịrị izu ike onwe ihe ị chọrọ ime ọ dịghị mfe isi ya mba, mana a ga-ejisi ike wee mụta ese mba ọ kpọtesi ya oge dota m ga-achọ iji ya ka m were ya tinye na arụ m were tinye na ihe na azụmahịa m na ihe m na-eme otu a ka m si na-eme ya na-agara m. Maka ọ bụrụ na m zụga ahịa ugbu a na iji maa atụ ka m nọ na-eme ugbu a mmadụ abịa kpọọ m sị m Salome nke ị na-eme ọbara kwa uru maka enwetago m meseji dota a lot of them many na nke a o mekwara nke a mee nke a pụta ya ka ị bịa baa na nka masị ọgwụkwụ n'otu a ka ọ na-eshi ọ bụrụ na m bịara imere nke a mmega ugbu a ị nweta ihe ị chọrọ mena aga wugo ofu akara aka wugo ofu aga m ekwe maka imetaghị ya gị bịa gwawa m na onwe gị isi ma mgba mabịa sị gị ka m pụọ maka na onwe gị isi mba, maka mụnwa ga-achọ iji shi ike ka m matakwa experience ka ihe na-akpọ experience na obodo ịmụtakwa uche nke aka m ya ihe uche nke aka ihe nwe ihe mụtara ihe mere mgbe ọ dabara gị onye ahụ amaghị m ọgbasa ma mụnwa ga-achọ ka m gaa ije nke m nwee ike nwere uche nke m mara otu m ga-esi mee ya ihe a dabara gị onye ọzọ mee ya dabara ya mụ ọ bụrụ na m bịa sị oke anụgo m ihe i kwuru ọ dabaghị ka m bee eme maka ndị chọrọ ịbata ịrụzi ihe onye ọzọ mere ya nụ ya na-agagharị mebidozie tiwezi m magwara enwekwara na oge m kwesịrị iji mee ihe merụ m ya mere ọ na-adị mma mmadụ ileba onwe gị anya gị cheke onwe gị ọfụma chemee echiche ihe a m chọrọ ime ka m mee ya n'onwe m ọ bụghị na m ga-eme ihe mmadụ gwara m mee ụta ka m si na-eme nke m ya na-amatara m maka awụ m ka ihe na-akpa ya awụ m ọga nke aka m na azụmahịa awụ m ọga nke aka m ga-eji aka m hazie ihe m otu m chọrọ ka ọ dị so ya meme amụta iji si mba ife m chọrọ ime ka m ga-eme ma ọ dabara m glory be to God ma ọ dabakwara na mmebere ya mụrụ ife mana siti m bidoro mmebe ya ọ na-adabara m otu m si na-eme ya ọkwa ịplanụ kwa onwe gị ọfụma gị nweta ihe ị chọrọ mana ọ bụrụ na planụ gị onwe gị ọfụma gị tinye aka n'isi ọ in future ọ bụrụ na akọtara gị gị tinye akọtakwara m ihe ọfụma o ị hụrụ ya mana were goji na ohere baa ebe ahụ elela ihe ndị mmadụ na-ekwu were nke a ga-abara gị uru tụfuo nke ahụ ga-abara gị uru leba ya anya n'ime mara ihe ị ga-eji emepụtara onwe gị ka ọ bara gị n'ezinụlọ gị uru ka ị nwere ike dosa nri na tebụl otu a ka ọha m n'olu daalụkwa n'olie nne sorry. Ndewo nwaanyị ọma, thank you. Daalụ n'okwu ikwu nnọọ ọfụma ya bụ ịmụ ka esi asị mba ịbụ a yes member every time ịma na ịma nwa efe wee mee ife ọbụla ị chọrọ ime ị ga-ejisi ike si mba tụmadị ọ bụ na ị na-azụ afịa ị kwesịrị itinye ọbụgodu 1 hour every day mana ọ bụrụ na ife mgbe ọbụla ị chọrọ ime ife mmadụ ebunite ofu ife isi oke yes na ị ga-eme ya ije emebi ya rapụ nke gị ịma nwe ike ịga n'iru so ị ga-amụta ka esi asị mba ọ dị egbu mmadụ onye a nwere ike wee iwe mana ife ka mkpa bụ nge nwa onwe gị first me first right except ma ife gbasara ọnwụ na ndụ ọ bụrụ na ọ bụrụ ife gbasara ọnwụ na ndụ si mba onwere ife ọ ga-eme ọma mmebie ife ọbụla. Daalụ Salome ka mkpanitekwanụ Tochi ka ọ gwa anyị ka o si eme kedu ka isi eme oge nke gị ka isi ejikọta oge gị na azụmahịa. I don't even expect myself now. Sorry, no, I'm tetanula. No face. Chava momia. Dalunu, just like our sister could. Ebe ọbụla ịnọ ị na-alụ ọlụ ịnọgodu n'ụlọ ị na-afụ maka ụmụaka ị na-alụkwa ọlụ gị. So thank you Sister Ife for ọhara iwepụtara anyị na-eme so many things na-amụtakwu from it mụọ na-amụtakwu Igbo more ife anyị na-eme kịta for real. Daalụ rinne Chukwu gọzie gị for this opportunity nye m. So ka m si eme na iwepụta ohere for ọlụ efe ka nso Anambra biko na efe for
ife ndị ọzọ bụ just ịpụta ifu na anyị nwere just 24 hours and ndị oyibo si anytime means anytime that has passed has gone forever. Iman watch the time azụ nke agago just like flight, any seat that has gone forever. Onya ka eji nwee last minute flight ewepụta reduce ego ka ede miss na that seat because ọma pụtakwa echi. So in a day n'ofu mbọsị anyị na-enwe 24 hours n'ime ife ọbụla no of anyị nwa ka ọ dịle ikewa these hours, especially mama na ụmụaka, nne na nwa nwee family, mama nwee family with ụmụaka ka ntinye that way. Ịpụta ịama time mụwa bụ mpụta ụzọ ụtụtụ ụmụaka m ka na because kịta anyị nwee holiday, ụmụaka m ka na-ararụ ụla, mpụta ụzọ ụtụtụ fa ka na-ararụ ụla, nyazisi everywhere make sure na fatete mana only ka mmemme fan all those things. Nwee time oyelu mana this hour bụ hour. Even kita ụmụaka ma amago na every Saturday mbọsị Saturday ọbụla by this time na mom ifa today ofa wanye m aka bookte some things because ebe a na-enweta a brighter place. Ifa wanye m aka tie mommy time elugo I bookte me the thing. So fa amago na this hour na mom ifa ya nwee oko ya na-ekwu ọbago fa n'isi which njikene chukwu. So apụta afa nwebe ife ọzọ a na-eme in anya na a day isi okay plan ya this hour mmemme nke, this hour mmemme nke, this hour mmemme nke. Mpụta ụzọ ụtụtụ mfichasị ụlọ mee everything. Ọ bụrụ oge m na-eje akwụkwọ mpụta nje mee nnifa mee everything, nkwado fa nni nke fa na kindergarten, nkwadokwa nke m drop afa njebe akwụkwọ mgbasara na fa nwakọrọ finish nnatakwa n'ụlọ create 2 hours ime my content na ịhazi ife ọbụla na afọ igwe anyị na-azụ ma itinye ịkwado ife m etinye na social media, ịkwadokwa chekie create mama nwe add ma mee or anything. Ewepụtago m that hours before I finish here from school. Ewepụtago m that hours. Kita fa no holiday all if you this the smallest nkwọrịa na-azụ ọlarụrụ n'ụlọ ọ naba ndị ọzọ adịghị nye m nsogbu. Enwego m that hours no this hours ọ na-adarụ ụlọ ka meji wee mee nke create ife gbasara ọlụ m nwee mmana mgbede fana bakwa create kwa hour meji hazie some small thing imago dozi some things ima ya azụmụaka ka pempe ebe niile ya dịka ya yasasịa toys and everything. Ịgwago difa park ya fama park si ọfụma. So amago mfana ba mụọ wepụtakwa efe because ebe anyị nwere ndị na-enyela anyị aka nọọsụ anyị nwa. And most of the time, thank God na dinu, most of the time nyawa na-enyekwa aka ifuga. So ife ọbụla anyị na-eme ọ na-adị mma na plan onwe anyị kwadolo onwe anyị si okay maka ọbụ na imeri ya ọ ya na-afị arụ, especially anyị nwa na-azụ afọ igwe ma onye ọzọ na-eme traditional business and other thing ọ ya na-afị arụ because ịpụta ife dị na nya ịdị confused ife ọbụla ị na-eme ị ya dị confused ịma amazi ife ị na-eme but ịpụta plan n'onwe gị inwe target and isi okay n'ime this week na ka mesime ife omena fiagaru kita ofia ozimaru ọ na-adịzi m easier unless ma ọ bụ na ime travel wa imana ọ dịghị iche from ife plan but ọ bụkwa na plan today this morning ana m eme nke and mụwa bụ onye bụ ana m enwe in a week ife na-esi ana m plan kwa ife m-esi nsi Monday no ife ka na-esi m plan ya down till tomorrow nsi no ife ka m-esi amago m already. So by that day akwadosigo m everything ifugia. So if I na-eme ọ dị very very important na anyị nwa bụ nne nwanya iwepụta ohere for oge anyị na-eme ife gbasali onwe anyị, oge anyị eji teki nedo onwe anyị anya, oge anyị eji nedo ezinụlọ anyị anya, and oge anyị eji nenekwuo ife ọbụla ma traditional business ka anyị na-eme o ma afọ igwe ka anyị na-azụ adụla bete ebe afọ igwe nke anyị ji ka mma bụ na ụlọ abụka ya nọkwa na-emekwa afọ igwe nke gị mana ọ bụrụ traditional traditional business ịma na ihe apụ
Jeme penny shop again, and all those things. But ikaya when time for this and time for that. All the very, very important. So aqua can see a men abemo. Dalunu. Daalụ sọ Tochi. Anyị na-amụta ife kwa ụbọchị ịbụ na anyị nwa bụ ndị na-eme ya eme, onye ọbụla nwee ụzọ dị iche iche o ji eme ife nke ya, mana ka anyị na-ekwu okwu a ka anyị na-amụtakwa ụzọ ọzọ anyị nwekwa ike isi wee na-eme ya dịkwa iche fọm nke anyị nwa na-eme. So anyị na-akụzikwara ụlọ anyị a na-amụtakwa, onwere onye ma ife niile, mụnwa amụtagokwa ụfọdụ ife from ife ndị ọzọ kwuru ka fa si eme, mmemekwa ya apply to nke m ka mma ma ọ ga-work. Daalụ. Doris, ngwanụ ọ daa gị n'ụkwụ, gwa anyị ka isi eme nke gị. Daalụ nne Sista Ifeoma, adịrị gị na mma. Oge ọnwa njikọ oge ọnwa a na-ekwu okwu ya, mụnwa otu mụnwa na-eche akpa otu ihe mụnwa kwesịrị, ihe mụnwa chọrọ itinyere n'ihe ụmụnne m niile kwuru already. Ọ bụrụ na ị na-akwado oge, chetakwa ịkwado itinyekwa oge nke gị nwa wụ na onwe gị, your personal life, matakwa na ị ga-etinyekwa ya ebe ahụ, mara na ị ga-etinyekwa oge ị ga-eji na-enwe nzukọ ike, maka na ibrek anụ down, onwe na otu ị ga-esi ịzụ ahịa, onwe otu ị ga-esi leta ụmụaka, onwe otu ị ga-echikwana ya arụ ọrụ ị na-arụ. So ị ga-echetakwa tinye oge nke gị nwa ga-eji nyekwa onwe gị, ị ga-eji zuo ike. Ọkwa na vakeshọn nke chọrọ ịga holidays, ga zukọ ike ebe ahụ. So ị ga-etinyekwa oge ahụ ka ebe ị na-etinyekwa oge biznes ị ga-eme ya ka ọ bụrụ ihe ga-adị oke mkpa, maka na ọ dị mkpa ka biznes gị ji dị mkpa, ọ dịkwa mkpa ka azụmahịa gị ji dị mkpa, ọ dịkwa mkpa ka ọrụ gị ji dị mkpa. So otu anyị chi were ọrụ gị, otu ị ga-echikwa werekwa your own personal time, personal life as well, maka na ibrek down, ahịa ha ga-azụ ya, ụmụaka kwanụ onwe ga-eleta ha. So ị na-etinye oge ahụ, mgbe ị ga-abịa na-etinye ya, mgbe ị ga-abịa na-ekejisi oge ahụ ka ị na-eme, mgbe ị na-eme, chetakwa onwe gị na ị ga-etinyekwa oge ị ga-eji zuo ike, oge ị ga-ejikwa n'ọnwụ nọ na gị hitụkwa ọgwụkwa nnọọ iji jos pụọ ganara ikuku gị, tinyekwa onwe gị oge ahụ, maka na ọ dị mma. Ọ bụrụ na itinye ya ọ ga-eme gị bịa nwee ahụ mgbu, inwe ike gị nwe ahụ mgbu, ma ọkwa ihe ị kwesịrị ime, ahụ ga-echi gị ike ka ime ya, maka na ọ na-ekwunu n'ahụ ịgagacha ihe niile ahụ ma ị nweghị ezumike, na ahụ gị ka ọ ga-echi oyi. Ịchọrọ ime aka otu ya obido na-egbu gị mgbu, ga-eme ụkwụ egbuo gị mgbu, ya na ihe o ji na-agwa gị nwe na ahụ gị chọrọ ezumike, ị chọrọ izute ike. So ị na-etinyekwa oge niile ahụ, chetakwa onwe gị na ị ga-etinyekwa oge gị nwa ga-eji zukọ ike na onwe gị. Ka m hapụ ya ebe a maka na oge adịrị ezi, ka ụmụnne m ndị ọzọ nwere ike kwutọfụ ya, ka ọ dịrị nụ na mma. Ekene dịrị Doris. Ndị oyibo na-asị all work and no play, maka na mbụ nwaanyị mma mkpọ John, m na-asị na ọ makes Jane a dull girl. So ọ bụrụ na ị na-alụ ya bụ ọlụ, ịma isi n'ụlọ na-alụ ọlụ ofu ebe ka ị nọ, ọ na-adị mma ị na-agagharị ka ọbara wee na-agbazu gị arụ niile. Wepụta ohere ị ga-eji wee na-edi onwe gị anya. Self care dị very important. Onye dị ndụ na-eri ego. So ị na-alụ ya bụ ọlụ, ị na-enwe ike na-etinye ohere ị ga-eji n'onwe gị anya. Ka nwanne nwaanyị si wee kwuo, ọ bụrụ na ị ga ije, you take a 15 minutes 10 minutes walk, it means a lot. Or i were ya gagharị ya n'ụlọ mee ofu ife, take care of yourself. Ịnọkọtakwa ijekwa wepụta ụbọchị jee pụọ jee n'ezi onwe gị anya somewhere. Fa niile bụ si ụzọ esi etinye oge wee jikọta oge gị ọnụ. Ka a ghara ikwuri nne oge na fa aga, ka mkpọlite nwanne m nwaanyị bụ Chichi ka ọ gwakwana anyị ka o si ejikọta oge ya. Chichi. Ife daalụrị nne. So ụmụnne m na-afụgo n'ife anyị na-akọ maka ya n'ụbọchị taa bụ maka oge. Ndị oyibo si time na money, time na money. Ụmụmanụ, oge bụ ego. Oge gafekwa onwe nke ọma nnachieta azụ. So ka m gaa straight n'ife m chọrọ ikwu. Ya
dịka mụnwa oge ụfọdụ na-asị na enidere m 36 hours in a day. That is impossible. No one is gonna give me that. I'm not gonna get it more than 24 hours. Whether I like it or I don't like it, that's my problem. Nobody cares. It's nobody's problem but mine. And to have to not doable. So what am I gonna do? I have to sit down and make a clear and set a clear set a clear goal. Ife nchọ na ife nneme. Dịka m, ana m agụ akwụkwọ, ana m azụ afịa, ana m arụkwa ọrụ. So I have to sit down. Akwụkwọ m na-agụ oge ụfọdụ ịnọrọ ofu ebe one topic ka ị gụọ ya ka ị gụtasịa ya ọfụma. O nwere ike ịgụ ya for the whole day. Nsị ka m gụrụ ya otu a ma meeting up. So keta m ga-eji wee mezie afịa m, keta m ga-eji wee rụzie ọrụ. So ife mụnwa na-eme bụ nnọla si oke etete m n'ụtụtụ dịka taa etetego m ama m na ekwesịrị m ịga mara ama m na ekwesịkwara m ịga walk. Nsị ka nchere na mgbede ka m wee gaa walk. O nwere ike ome mma nga masị anwa m chọrọ ịga oke. O nwere ike asị ụfọdụ asị taa bụrụ Sunday so nwere ifo m eziokwu mana ana m aga nnọkọta like ka m gaa morning mass ọ na-enyere m aka. Mana m bịa sị oke ka m rapụ walk anwa na mgbede ka m gaa ya. Ama m na enwere m ife a na-eme kịta na m ga-azụ afịa m na mgbede na o nwekwara onye chọ ka m nyere ya aka mee ife nwekwa ife ndị ọzọ m kwesịrị ime. O nwere training m kwesịrị ime a sị na ma nye m ọrụ until na m emesịa ya bụ training. So ife niile a bụ ife m ji n'aka ka m ga-esi wee mee ka m wee nwee ike emesịa pancha. Ntete n'ụtụtụ oke kịta chichi gaa mass gaa walk gasịa walk anata kpọọ onye apụ ngwa bịa ka m nyelu gị aka mee ife a mee ya mee eziokwu na-emesibe m ya ngwa chelu enwere m time ka m gaa go live mee go live mee nke a esetigo m time m ọ dị clear ife m chọrọ ime na time mma m ji eme ya. Ma ọ bụ na m pụtasị oke m ga-eme nke a mee nke a mee nke a mee nke a mana enwe m time ọ just nke ọbụla ya ọ pụtara na ya were ya eziokwu m ga-egbukwa n'onwe m mbọ nwee si gị gbuo onwe gị but you have to set a clear goal ife ị na-eme ime ife ị kwesịrị ime na ya ọ dị gị n'iru. So set your time. Ọ bụ na ọ karịa na ị ga-echefu ndị oke m weta ife anụ m o nwere ife m nwere na fonu m ji keep ife m kwesịrị ime work diary ka a na-akpị ya. O nwere ndị nke free ka m na-use adịm ego nke a na-akwụ ụgwọ nsetia ya. O nwere ndị na-abụ kalenda fede n'akwụkwọ nwee ndị na-enwe whiteboard fede ya ka ị rapụ ichefu ka imekwa ife niile ị kwesịrị ime so that at the end of the day ị nọla anyị mee reflection gị si yes I'm happy I've done. Mana oge ụfọdụ ọ bụrụ na ị bịa just na-eme nke pụtara na ebe ya yes adịmasịkwa na ya ma ndị flexible anyị ga-adị flexible ịmaga onwe ka ife si ichejikwa maka na mmadụ ka anyị bụ but ka ị nwegodi clear plan ife ị chọrọ ime so that ị malia imekwa ya ịnọrụzie anyị mee reflection gị si oh yes I've done well today. Ịma na onwego ụfọdụ chijie isi onwe gị chichi you have done well today. When you recount ife niile ime isi onwe gị na ịgbara mbọ today. Nwekwa n'oge ụfọdụ isi onwe gị na abụkwa m nnọọ inyo today onwekwa ife m mere just m na-watch ya the movie which sometimes I do. Ya iwe onwe gị ebe na-ewezi gị bịa na ịga waste time gị nwere ife ime nakọta nsị onwe m oke consolation prize ya rapụ is okay mmadụ a ga-anwụde yes mmadụ ha ma nwụ but you have to make a clear goal maka ife a egwu abụrụ egwu achọtaba n'aka wee na-agba ife a bụ something ị ga-eme maka niile idili ya ị bịara biznes ọ biznes gị ọrụ gị afịa gị mara pịa maka na onwe ife ị chọrọ ka ị nweta n'ime ya. So you have to be clear. Nke na-ekwero gị ịkpọọ ndị mmadụ o nwere ndị o doro anya ọkwa sịfa biko ka ego nsi mee nke a ka edukuzi o nwere ike kpọọ onye ọsị gị n'ọdịrọ free kpọọ onye ọzọ otu esi eme nwere onye ji klas senta gị so ọkụ ya ka nsị ka nkwụ anyị ga-agbarịrị mbọ nwa oge chọpụta time maka na time bụ anyị nwa we have to take control of our business, control of your life. Ọ bụrụ ị na-eche oke asị m kwụrụ mkpụrụ asị m gaba no you're old enough onye ka afịa ya ji wee bụ na onye ọbụla lugo 18 years ga-abata na ya. So in the law ịbụrụgo an adult ikwesịghị ịma ife dị mma na ife adịrọ njọ ikwesịghị na anyị plan ikwesịghị ịnụ di mụọ nwa ma ọ bụrụ na ị chọrọ ma ọ bụkwa na ị chọrọ ịrapụ ya. So ya ka m ji asị ụmụ nwanne m biko nụ gbaanụ mbọ ịma nwee more than 24 hours so make proper use of nke ị nwere. Daalụkwanụ ife daalụ o
Thank you so much, Chichi. Daalụ sọ. Onye nkụzi anyị nwere n'ụlọ. Ọ gwaga anyị clear goals, setting clear goals bụ one of the ways ị ga-eji wee manage nwo time gị. Ibinye in the morning, ị mara ife ị chọrọ ime. Ọ bụrụ ibinye in the morning, ị na-ebigharị aka, ifo that ị ga-ebigharịgide aka nwachi eji onwere ife imepụta. Mana ị set clear goals na ife m ga-eme taa, na ife m ga-eme, na ife m ga-eme. Ifo na tupu chi a na-eji n'ime go achieve most of the things ịpụta na ịchọrọ ime. Aka fe kwụsịghị ife niile, mana m etinyekwa obere okwu na ya before anyị emechie, na ama m na oge agago. Ife m nwa chọrọ itinye n'ime ya bụ, ọ bụrụ na ị na-achọ ka ị ga-esi wee manage time gị, ọ na-adị mma ka ịtụpịa okwu ọnụ si nekwa boundaries m, nekwa mgbe m meji wee na-alụ ọlụ. Ọ bụrụ na 1 hour ka ị chọrọ itinye ị ga-eji wee na-alụ ọlụ anwa, isi between amarom time ị chọrọ itinye, but achọrọ m inye for example, isi between 6 p.m. mgbe ị ga-anatago ọlụ, maybe sisi ani and all that, and 7 p.m. no afia, ife gbasara afia ka m chọrọ ime. Itinye ya, imeke sure na ị na-eme ya kwa ụbọchị. Ọ bụrụkwa ime ya tata, echi imekọ ife ọzọ, nwanne echi imekọ nwanne ya, the next day lote na mmadụ emekwa ife nachi ya, ịma na ịma mmenwu ya, ọma m work. Itinye anya bụ time, imeke sure na time anwa zuru, time anwa itinye, except ma mmadụ ọ na-anwụ anwụ. Ọ bụrụ na mmadụ ada anwụ anwụ, iwe ije ebe anwa ị na-ana azụ afịa anwa, maka ọ na-adịkwa mma ịnọdụ n'ụlọ gị, inwe efu kepụta ofu akụkụ ụlọ gị ị ga-anọ wee na-alụ ya bụ ọlụ. Ikepụta ya, ọ ga-enye gị feeling na ị na-alụ ọlụ, mekwa gị dị focus n'ife ị na-eme. And also ịbịazịa welu time anwa iji iwepụta ị ga-eji wee na-alụ ya bụ ọlụ, wee dobesi between 6 and 7 nekwa ife mma na-alụ. Olura 6 anwa iburu ife iji alụ ọlụ jee ebe anwa nọdụ anyị. Make sure na onwero ife ọbụla abataghị n'isi dị personal, na-abụrụ ife gbasara biznes anyị na-eme, ga-eme ka ikunye ebe anwa. And this set time anwa, ime ka ndị gị na fabi malụ na ifugo time a 1 hour anụnwa, onye nyekwana m nsogbu, ọ ife a ka m chọrọ iji 1 hour wee mee. Ime ka ndị enyi gị malụ, no phone calls, no conversations, no visit, nothing in this 1 hour. Ime ka your clients malụ, ọ bụrụ na ị bụ a leader, maybe you nwee ndị ị na-akụziri ife, ime kafa malụ si within this 1 hour, onye ọbụla akpọna m, ọ bụrụ na o nwee ife inwe chel 1 hour ga mma erichi gị ka mmalụ ife ị na-eme. So ọ bụ dị set clear boundaries a, ifu na within that 1 hour ị ga-eji ya wee mepụta ife. Mana ọ bụrụ na ị nọdụ na-eme ya ka nwanne m nwaanyị si wee kwu, o nwere ebe ịkwa akwụ, ime nke a ime nke ime nke a, onye kpọrọ ikunye mansị mba, ikunye jee mee, onye nke ni asịrị dị ga-abịa, achọkwana m ịṅụ mmiri, ikunye jee nye ya mmiri, nwa ga-abịa achọ m biskit, ikunye mba, ọma work. So ị ga-eme ka onye ọbụla nọ around you, ndị ọbụla gị na fa na-akpakọ, family gị, friends gị, clients, whatever, ka fa malụ na oge a bụ oge iji alụ ọlụ. So onye chọọ, ọ bụ na onwe onye chọọ ife ọbụla nya chel ka oge aga, ọ na ọ kpọrọ before ịbanye ọlụ, ọ kpọrọ after. So nke nwa ga-enye gị a sense of responsibility, nye gị focus, ị malụ na ana m eme ife nekwa ife na-eme. Ime ya etu anwa, n'eziokwu o nwere ka ị ghara imepụta ife na ya bụ afịa, and o nwere ka ị ga-esi wee sị enwere m oge. Ka nwanne m nwaanyị Chichi si wee kwu, anyị kwesịrị inwe control of, nọ anyị nwa dị in charge. Tinye ife niile ị na-eme, kama dee efe ede, idesi afa, ị na-emefa ka isi wee dee. A na-enwe emergency. Inwe emergency, nwee ike rapụ ofu ife
jee nebara emergency ahụ anya ịnata ị cancel ya maybe transfer ya to ife ị ga-eme echi ma ọ bụ na ọ ga-adịrị late. So ọkwụkwanụ ka ọrụ anyị n'ọnụ ka nkene nwanne anyị Sonny. Hello, daalụ sọ, daalụ nwanne m nwanyị. Amara m na anụ ife m na-asụ mana ana m asị gị thank you so much for being a part of this program. Thank you for joining us. Ndị ọzọ niile na-ene anyị na-ewepụtara afa biko anyị na-ayọ unu na-ewepụta afa ka anyị na-afụ ndị na-ene anyị makwa n'ebe unu si ka anyị wee na-ekene unu ekene. Chukwu gọzisie unu niile. Izu ụka ọzọ anyị ga-ewepụtakwara unu isiokwu ọzọ ka anyị si azụ afịa o wee na-aga. Ife anyị ji wee na-eme ife awụ ka anyị wee na-eme encourage ụmụnne anyị nọ n'ọnọdụ na-adịrọ ọma na-amarọ ka fa ga-esi wee nyere onwe fa aka ka anyị wee na-asị unu nekwanụ ohere dị ebe a enwe ụzọ unu ga-esi wee nyere onwe unu aka ka anyị nwasikwa wee na-enyere onwe anyị aka na Igbo si onye fụ ife dị mma ya gosi nwanne ya. Ọnya bụ ife anyị na-eme ife a ka anyị gosi ụmụnne anyị tụmadụ ndị bi na obodo ndị ọzọ, ndị bi obodo dị iche iche na-abụghị Naijiria na afụfụ erike ebe anwa. Ọgwụkwa ka ọra m n'ọnụ, gwụkwanụ ka ọra anyị n'ọnụ. Ekene dịrị unu n'ụbọchị nke taa unu pụta ịbịa nene anyị. Anyị na-asị Chukwu gọzichaa mmadụ niile. Nwee na ezigbo weekend ṅụrụ ya na ọṅụ mana ọ na-emefekwana ya emefe. Ngwa m anyị ga-afụ. We love you. Bye.